anyị ka nọkwa n'ime ubi na-akpagharị. Nke m ji aka na-eru ugbu a bụ gịnị? Osisi ji akwụ. Ndị na-akpọ ya ji apụ, ndị na-akpọ ya ji akwụ. Ebe o si nke a na-akwụ cassava stem, nke awa ahịhịa ya. Ụfọdụ na-asị na ụfọdụ na-eji ya eme ihe dị iche iche. A na-eji ahịhịa ya agba ajụ. Ọ bụrụ na ị gaa n'ọhịa iburu ibu ma o nweghị ihe iji akwa iji agbara ajụ, ị ga-eji ya chụta gbaa ajụ tinye n'isi wee gịnị buru ihe. Ebe a ihe eji akụ ya bụ egbujiri ebe a kụ ya n'ala ya amịta. Aga m ezi unu ka o si adị. Ji akwụ a bụ ihe eji eme garị. Akwụọ ya eme garị. Ebe a ka esi enweta akpụ ka a na-akpọ fufu. Ejikwa ya eme akara ji akwụ. Eji eme ihe eji eme bred, ihe eji eme achịcha a na-enwetakwa ya na ji akwụ. Eji eme ihe niile dị iche iche ji akwụ ị na-ele anya ebe a. Aga m efopụta ofu ka m gosi unu ogbe ya. Iwepụta ya, ihe ọbụla iso n'ụzọ esi eme ya eme ya. Ka m fopụta ofu ka unu hụ. Ji akwụ a na-ekwu okwu ya, ọ ya dị ihe a. Aga m ewepụta ya ewepụta. Ọ ya dị ihe a. Ọ na-enwekwa ndị na-ebu etepere n'ụdị na ụdị. Ịba ya na mmiri ore ewuru na eji eme akpụ, eji ya akwọ garị, eji eme ihe dị iche iche a na-eri eri. Ma ndị na-eri abacha, nwaanyị nye m abacha, nwaanyị nye m abacha, ọkwa ihe abụghị ihe eji eme abacha.